Tupu ị gaa n'iru ịsị na ị na-achụ àjà ọzọ n'ụwa gị a, ghọtagodu na mbụ ife mere Igbo ji achụ àjà. Ghọtagodu na mbụ ife mere Igbo ji achụnyere mmụọ àjà. Maka na o nwere ife Igbo na-eme na-enweghị good reason. Igbo na-achụ àjà, o nwere ihe kpatara ya, and ihe a kpatara Igbo ji achụ àjà ọ bụzighị nya ka anyị nwa bụ ndị ọgbara ọfọ kịta ji achụ àjà. And ọnya mere na ife emebigo. Ọ nya mere na anyị chụsịa àjà ọ dị ka achụghọ, maka na anyị na-achụ àjà for the wrong intention, for the wrong purpose. Ọ bụrụ na ịghọta the basics dị n'ihe ị na-eme, ị ga na-awụ ọfọ ma ọ bụrụ ndị be anyị. Gee ntị, àjà Igbo na-achụ abụrụkwa a matter of choice. Àjà Igbo na-achụ abụrụkwa a matter of na mkpa dịrị m ka nchụnyere mmụọ àjà ka mmụọ gbuoro m mkpa. Meaning that na ọ bụrụ na mkpa adịghị ọrụ gị na ịma nchụ àjà. No. Igbo anaghị achụ àjà maka na mkpa dịrị mmadụ. Àjà Igbo na-achụ bụ a matter of agreement. Agreement mbụ na egede. Ime ihe mbụ na egede. The very first aboriginal human being that established man's existence in this part of creation. The agreement ha nwere with this environment. Ọkwa nya bụ àjà anyị na-achụ. Kelee agreement dị ha ahụ. Number 1, ị ga-aghọtagodu na mmadụ ịpụta n'ụdị ọ dị kịta n'ụwa bugodo agreement mmadụ nwere with this environment ọ fụtara onwe ya. Àjà mmadụ na-achọ bụ ụgwọ mmadụ ji ka ọ na-akwụ, and ụgwọ anụnwa abụlọ ọbụlọ na mụ jerukwa alụsị mkpa. Abụlọ ụgwọ a ka anyị na-ekwu okwu ya. Àjà Igbo na-achụ bụ iburu mmụọ ibu anị maọbụ ihu anị according to otu ndị si asụ ya. It is an agreement that na mmadụ pụtara n'ụwa wee yile ahụ anụwa. I have always told us that man is renting his body. Man is renting this body, this physical mode in afọ. Man is renting it. It is on rentage. And on rent being that na ị na-akwụ ụgwọ ya. Ị na-akwụ ụgwọ ya. Meaning that na ọnụnọ gị n'ụwa is sustained by ịchụ àjà. Ma ga adaghị achụ àjà iji ụgwọ. As a matter of fact, the reason o ji wa abụọ na ị na-complain ihe ị na-eme anaghị aga na ife anaghị agara gị ọfụma bụ maka na ị na-achụ àjà. Ị naghị eme ihe ị kwesịrị ime. That ancient agreement, you are breaching it. You are no longer keeping to it. Àjà Igbo na-achụ bụ gịnị? We are acknowledging this environment that we are not the owner of this environment. By ịchụ àjà, ịchụnyere mmụọ àjà, you are acknowledging that na ebe ị nọ
abụrụ gị nwe ya, na o nwere ndị nweghị ya. And you are only a part, yeah, you are only here for a moment, and you are going to still pass everything you will be here back to the owner. It is just like abịa na be anyị na ana Igbo na be anyị na side be anyị here. Mmadụ nwere anarị nne, ị nwere anarị nne, somebody wee bịakwute gị, maybe somebody na-enwe ha ana rinne, o wee bịakwute gị wee sị gị biko gụnye some portion of your land ka ya wee nwee ike na-eproduce, na-akọ nri, na-eproduce nri ya na-eri na ihe ndị ọzọ. Duto na ị nwere anarị nne, i wee kuori ya n'aka si ya ngwa here. The person wee banye na that ana. You did not sell that land to the person. You did not transfer ownership of that land to the person. No. You only give the person the land in trust. Then the person every year, at the end of every year, chikota, if you realize it from there, we'll do some portion of it. Wetere gị nwa nwe ana. The person is not doing that because you need those things onye ahụ na-ebutere gị. Of course, ana bụ nke gị. Ihe ahụ ana produce bụkwa ana gị produce dị. But the person be owuru those things. Maybe ọ na ọjị ka ọ kọrọ na dị ana. At the end of the year, ogbucha ji, owuru some ji butere gị. Some things o realize from the land, owuru ya butere gị. Ọ bụrụ na maka niile dịka those things. No, the reason is that by iwetere gị those things, the person is acknowledging that you are the owner of the land. Na anaghị abụrụ anya nwe. That acknowledgement bụ ife achọrọ. And the person demonstrates that acknowledgement by using something tangible realized from the land. O wetere gị ya. O wetere gị ya. Those materials so wetere is not the bone of contention. The bone of contention, but the realization, the acknowledgement, the demonstrative pronouncement. Na mụ na-eme ihe a maka na ana abụrụ my own, nọ nke nwa nwunye. Onye a ebutere gị those things. Ị nabata ya, ikpe n'isi, you say yes. You still acknowledge and remember that I am the owner. Yes. As ọgaranya ebu nwe the whole land na ihe niile, you may not need those things that much. But ihe need is that acknowledgement. Ọ bụ ife a bụ ife Igbo na-eme na ịchụ aja. Ihe anụnwa, this practice, Igbo ka na-eme today. This Igbo ani. Ndị be anyị ka na-eme today. Ihe anụnwa bụ a way Igbo ji demonstrate ihe mmadụ na-eme n'ụwa with mmụọ by ịchụ aja. Just take for instance, kedu ihe ndị iji achụ aja? Ọkwa ihe ndị nwetakwara from this environment ka ijikwa were achụ aja. Ọjị iji achụ aja, ọ bụla aja na nyere gị. Nzu iji achụ aja, ọkwa na ana ka iwepụtara ya. Ọkụkọ na ewu na whatever iji achụ aja, o nwere nke ibu wee bịa n'ụwa. Onwe ha, ọkwa from this environment ka ị nwetara ya. But Igbo merie that na mmadụ ka ewere si those things, ọjị, nzu, edo, this and that, ọkụkọ, ewu, ewelukwu ya ihu nyere mmụọ na ịchụ aja. By ịchụ aja ahụ, ị naghị achụ data aja ahụ maka na ịchọ ka mmụọ merụ gị anything. Ị na-achụ aja ahụ to acknowledge mmụọ, the owners of this environment, that you are not the owner. That na ha nyere gị this environment in trust for you to make use of for a brief moment and then drop it back. At the end of the day, that ana ahụ
ga-arịtọnụ kwala onye nwe ana. Ị na-aghọta? Ihe anụnwa bụ the purpose Igbo ji achụ aja. Igbo anaghị achụ aja maka na achọ ka mmụọ gbawa igwe, ma ọ ka mmụọ binye ha ego, ma ọ ka mmụọ gwọọ ha ọrịa, ma ọ ka mmụọ mee ka anụ dị. Mgbe ọbụla ị na-achụnyela aja ana aja, for instance, ma ọ bụ mmụọ ọbụla dị connected to aja ana, dịka ogwugwu, dịka udo, dịka nke ọbụla ịkpọziri ya, you are simply acknowledging aja ana for this your body o nyelu gị iji wee biri here, and also sustaining it for you. Mgbe ọbụla ị ga-ana mmiri gachụ aja, you are acknowledging mmụọ nwe mmiri that n'ọkwa nyanwa nwe this your body that is made up of water also. Na ọ bụrụ ngị nwe, it is an acknowledgement. Ibu ana ka ị na-ebulu the mmụọ. Then anyanwụ na ikuku ozi product of aja ana na mmiri. Ị na-aghọta ihe m na-ekwu? You are simply acknowledging the element, the elementals, for the facilities fanyelu gị iji wee nọdụ here. Ihe anụnwa bụ the number one purpose Igbo ji achụ aja. Onye ọbụla na-ada achụ aja na-ada iwu. Ya bụ before ị nwụrụ ọkụkọ gbuo ọzọ ma ọ were ọjị sị na ị na-agọrọ mmụọ, before ị chụọ your next aja, ghọtagodu ife merụ Igbo ji were achụ aja, merụ na ngị nwapụtara wee bidokwa na-achụ aja. Ghọtagodu ife bụ ịchụ aja ị na-achụ. Na ịchụ aja ị na-achụ, ị naghị achụnyere mmụọ aja ka mmụọ merụ gị any other extra thing. Mmụọ emechagoro gị ife ọ ga-emerụ gị. Banye inye gị ana, banye inye gị mmiri, banye inye gị anyanwụ, nye gị ikuku, bịakwa na sustain gị steady. Ọkwa every second ị na-eku ume. Obere oge mmiri agụọ gị, jekuru mmiri nwa. Obere oge nni agụọ gị, je welu nni ana mịpụtara rie. What is your mind telling you? Aja ị na-achọ bụ in acknowledgement that all these things abụrụ ngị nwe. Ọnya bụ aja Igbo na-achụ. Ghọtagodi ya. Maka na ịghọta the reason iji eme ife okwe gị mara otu isi eme that time and your expectation. Mmadụ nọ n'ụwa na-ada achụ aja, ife ọjọọ mere onye ahụ. As far as ị nọ in this physical existence, ị ga na-achụ aja. Ịghọtago? It's just like na ị na-achụnyere chi gị aja, for instance. Kedu reason mmadụ ji achụnyere chi ya aja? Ịchụnyere chi aja so na one of the principal aja mmadụ every individual person na-achụ. Gịnị mere eji achụnyere chi aja? Number one principal reason eji achụnyere chi gị aja bụ gịnị? In thanksgiving. You are thanking your chi for representing you in the other side of existence. Anaghị afụ anya. Maka na otu anụ wee si wee represent chi gị in the physical existence, otu a ka chi gị si wee represent gị in the spiritual existence. Ọ bụ chi gị mere iji wee mara aja ana. Chi gị mere iji wee mara mmiri. Chi gị mere iji wee mara anyanwụ, mara ikuku. Ọ bụ chi gị mere iji wee mara this physical existence. Aja ị na-achụnyere chi gị bụ iji wee kene chi gị maka ọrụ ọ na-alụrụ gị, ọrụ ọ rụgoro ka na-alụkwa na-aga n'iru. Ọ bụ chi gị wụ na ị nọ n'anụ ahụ a. Ọ bụ chi gị bụ na your existence here is possible. Without chi gị ma nọ here. And n'ọkwa chi gị contract sịrị mmụọ ndị ọzọ na-enyere gị aka for your existence here. Ya bụ na aja ị na-achụnyeru chi gị bụkwa ịchụnyeru chi gị, chi ga-eburu jekwu ndị ọwụ ya na ya. Ọnya mere n'ụwa minus na-ebu dibịa. Ọ bụrụ na ebu ha dibịa, maka na ọ dibịa na-ebu ngwongwo mmụọ. Ọ bụrụ na ebu ha dibịa, for example, it suffices for you to attend to your chi
and attend to your ndị ichie. Ị na-ebiri ndụ gị na-aga ife a na-agarụ gị. Asịrị m gịnị? If you are not a dibia, that is, you find yourself in other aspect of life. Oke na ọlụ dịrị gị bụ gịnị? Chukwa chi gị, chukwa ndị ichie. Email anya, you have covered every other thing. Ọ bụrụ iwu onye ya ejezi na-eme nka, mee nka, mee nka, anụ mee nka, mee agwụ, mee ogwu, mee udo, mee nka. Your chi, because every other mmụọ that concern you as a person, bụ chi gị nọ in charge. Ọ bụ chi gị contract those mmụọ to help you, your existence here. Therefore, na ọ bụrụ na ịchụnyerụ chi gị aja, aja ekene, aja ịkwụ ụgwọ, the debt, because ụgwọ iji chi gị ụgwọ jidekwa mmụọ ndị ahụ niile chi contract sị ka ha nyere aka wee bịa ụwa ga iji ha ụgwọ, just like iji aja na ụgwọ, iji mmiri ụgwọ, iji ikuku ụgwọ, iji anyanwụ ụgwọ, because they daily give you, render services to you that sustain your existence here. So site na aja ị na-achụnye chi gị, ị na-akwụ dozu ụgwọ, ịchụnyezieru chi gị aja, chi ga-ewe stezie na aja wee je na-asọ ọtụsị mmụọ ndị ọzọ niile nyanwa contractry to help your existence here. It's just like ndị ichie. Ọ bụrụ na ịchụkwa ndị ichie, for instance, your father, your parents, them all found ndị ichie. Ịchụkwa afa, fawa bụ ndị ichie, they will in turn chukwa the ancestral spirits. So as an ordinary person, that is why you must not joke with your chi and ndị ichie. Ogo no ọsụsọ chi gị na ndị ichie bụ ife ị na-emedo n'ụwa pụtara. As long as you are not a dibia, you are not a priest. A blood somebody akpọrọ okpukpe oku mmụọ nwere higher ranking authority, responsibility. As far as you know on that line, nwanne ọ bụgo ọsụsọ chi gị na ndị ichie ka ị na-echukwa, things ga na-agalụ gị. Ị na-achụgasị aja ndị ọzọ wee na-ebukwapụsị certain negativities. Ịfụ na ụzọ ọ ga na-egbugharị gị na-aga n'iru. The reason bụ na ka ị na-echukwa chi gị, ka chi gị na-echukwa ezumezu ya na ya. Ka ị na-echukwa ndị ichie, ka ndị ichie na-echukwa ezumezu fa na faye. Ị ghọtaghị ihe m na-agwa gị? Ihe a wisdom. Ka ị wee ghọta na somebody nọ ndụ n'ụwa ọ na-eche ntị ka dibịa gbara ya afa wee sị ya jee chukwa chi gị, tupu ọ maa na oge echukwa chi ya, maa na ife ọjọọ mere onye ahụ. Na somebody nọ ndụ n'ụwa ọ na-eche ntị na dibịa gbara ya afa sị ya jee chukwa ndị ichie, tupu ọ maa na oge echukwa ndị ichie, ife ọjọọ mere onye ahụ. Ị na-eche ntị ka agba gị agba, ife ọjọọ mere gị. Ana m agwa nsị that na the number one thing na-eso okwu n'ụwa anụwa bụ ụgwọ eji eji, spiritual debt. And a na-ekwu spiritual debt, people are na-eche na ọ bụ na ha jekwe mmụọ mkpa. It is not a matter of ijekwe mmụọ mkpa. I am talking about the natural debt onye ọbụla ji. By the virtue of their existing in this physical body, you are in debt. So then, before ịkpakọ aja ọzọ sị na ị na-achụ aja, ghọtagodi ife bụ aja ahụ ị na-achụ. Ka o wee kwe gị nghọta your expectation. Ị ghọtago? Ekenekwa ya m ọnụ. So ele ya na nkwasara ka anyị na-eme every nkwọ. Na Obi Ezinwa Anaedo. Chat me on WhatsApp on 08032477868. My name is Ezinwa Anaedo. I come for a total restoration of ordinary omenala Igbo. Ka emesịa nụ.